Welcome back to my channel and welcome to today's class. I told you that we are going to use water in making sentences and phrases, about 35 or more sentences and phrases using water. Remember, Kalama, Kalama, bottle, Kalama, Miri, water, Miri. First of all, we're going to look at sentences and phrases where water comes at the initial position. Yes. So we'll start. Mmiri bụ ndụ. Mmiri bụ ndụ. Water is life. Mmiri na-eme ka ahụ sie anyị ike. Water helps us to be healthy. Mmiri na-eme ka ahụ sie anyị ike. Mmiri dị ọcha. Clean water. Mmiri dị ọcha. Mmiri ruru unyi. Dirty water. Mmiri ruru unyi. Mmiri ọjọọ. Bad water. Mmiri ọjọọ. Bad water. Mmiri a jụrụ oyi. This water is chilled. Mmiri a jụrụ oyi. Mmiri a dị ṅarị ṅarị. This water is warm. Mmiri a dị ṅarị ṅarị. Mmiri a dị ọkụ. Mmiri a dị ọkụ. This water is hot. Mmiri a dị ọkụ. Mmiri a adịghị ọkụ. Mmiri a adịghị ọkụ. This water is not hot. Mmiri a adịghị ọkụ. Mmiri ahụ miri emi. Mmiri ahụ miri emi. That water is deep. Mmiri ahụ miri emi. Okay, let's look at sentences or phrases where the water comes at the middle or at the end of each. Ọgbụgba mmiri. Ọgbụgba mmiri. Fetching of water. Achọrọ m ịgba mmiri. Achọrọ m ịgba mmiri. I want to fetch water. Achọrọ m ịgba mmiri. Achọghị m ịgba mmiri. Achọghị m ịgba mmiri. I don't want to fetch water. Gaa gbata mmiri. Go and fetch water. Gaa gbata mmiri. Agbatala mmiri. Don't fetch water. Agbatala mmiri. Don't fetch water. Gbanye mmiri. Turn the water on. Gbanye mmiri. Agbanyela mmiri. Don't turn the water on. Agbanyela mmiri. Don't turn the water on. Gbanyụọ mmiri. Turn off the water. Gbanyụọ mmiri. Turn off the water. Agbanyụọla mmiri. Don't turn the water off. Agbanyụọla mmiri. Don't turn the water off. Wụba mmiri. Pour in the water. Wụba mmiri. Wụfuo mmiri ahụ. Pour that water away. Wụfuo mmiri ahụ. Pour that water away. Awụfule mmiri ahụ. Awụfule mmiri ahụ. Don't pour that water away. Awụfule mmiri ahụ. Don't pour that water away. Achọrọ m mmiri m ji asa ihu m. I need water to wash my face. Achọrọ m mmiri m ji asa ihu m. I need water to wash my face. Ịkwọ aka, washing of hands. Ịkwọ aka, washing of hands. Achọrọ m mmiri m ga-eji akwọ aka m. I need water to wash my hands. Achọrọ m mmiri m ga-eji akwọ aka m. I need water to wash my hands. Na-agba akụkụ ubi gị mmiri mgbe niile. Water your plants regularly. Na-agba akụkụ ubi gị mmiri mgbe niile. Water your plants regularly. Ana m enwe mmasị ịṅụ mmiri jụrụ ezigbo oyi. Or you say, ana m enwe mmasị ịṅụ mmiri nwụrụ anwụ. I love drinking ice cold water. Ana m eji mmiri asa eze m kwa ụbọchị. Ana m eji mmiri asa eze m kwa ụbọchị. I brush my teeth with water daily. I brush my teeth with water daily. Achọrọ m igwu mmiri. Achọrọ m igwu mmiri. I want to swim. Achọrọ m igwu mmiri. I want to swim. Achọrọ m ịṅụ mmiri. I want to drink water. Achọrọ m ịṅụ mmiri. I want to drink water. Ị chọrọ ịṅụ mmiri? Do you want to drink water? Ị chọrọ ịṅụ mmiri? Do you want to drink water? Then the response. Mba, achọghị m ịṅụ mmiri. Mba, achọghị m ịṅụ mmiri. No, I don't want to drink water. No, I don't want to drink water. Ee, achọrọ m ịṅụ mmiri. Ee, achọrọ m ịṅụ mmiri. Yes,
I want to drink water. Yes, I want to drink water. Ṅụcha mmiri a, anyị aga n'ihu. Ṅụcha mmiri a, anyị aga n'ihu. We will continue when I finish drinking this water. We will continue when I finish drinking this water. Ị ka chọrọ ịṅụkwu mmiri? Ị ka chọrọ ịṅụkwu mmiri? Do you want to drink more water? Ị ka chọrọ ịṅụkwu mmiri? The response. Mba, achọghị m ịṅụkwu mmiri. No, I don't want to drink more water. Mba, achọghị m ịṅụkwu mmiri. No, I don't want to drink more water. In positive response, you say, achọrọ m ịṅụkwu mmiri. Achọrọ m ịṅụkwu mmiri. Yes, I want to drink more water. Biko, wụnyetụrụ m mmiri. Biko, wụnyetụrụ m mmiri. Please, pour in some water for me. Thank you for watching my video. See you in my next video. Bye.